If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First. Metal of There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church Ụmụnnya. Or Pick it up at Jolson Bookshop, Book to the Nation, 8 Uguta Road, opposite DMGS Onitsha. Call 080 33 38 26 43 or 080 37 91 72 42. Go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080 3916 7049 or you WhatsApp 080 65 79 65 99. Kedu ndị bụ Naijiria nju? Ọ bụ ndị be anyị, ndị Igbo, ndị Igbo Chikwu kele. Dogo ebidogo ebido egwu a. N'ime ahịa n'ebe niile, onye ọbụla na-ekwu maka 2nd May 2025. Kedu ife na-eme na 2nd May 2025? Nwunye m, on Friday bụ 2nd May 2025 ka the chairman, ndị executive ya na ndị niile na-azụ afịa n'ime Relief Market Ọgbaru na-akpọkọ ọha na eze maka emume 40 years anniversary celebration. Ahịa Relief Market Ọgbaru nke ewubere na 1985 ga-eji oyala lote ndị niile chigolo ọchịchị afịa Relief Market. A ga-enwekwa installation of new patrons, wee nyekwazie award maka ndị niile gbagoro mbọ maka ọganihu afịa Relief Market. A ga-enye golden, diamond na silver awards. Special guest of honor bụ Professor Charles Chukwuma Soludo, the Executive Governor of Anambra State. Guest of honor, Somtochukwu Udeze, Speaker, Anambra State House of Assembly. Lote na ọ ga-adị mee na Friday bụ 2nd day of May 2025 na Relief Market. Chief Ndubisi Ọchịọgụ, Chairman, Relief Market, wetara gị ozi a. For more information, kpọọ Chief Bokno Agụ na 090 77 59 08 23. We dey kill the show, we dey scatter the show. Kedu afa gị? Afa m High Chief High Chief Sunday Arum Hezekiah Wogo. Sunday Arum Hezekiah Wogo. Ezikaya Wogo. Ezikaya nwa obodo. Nwata kwọcha aka. Nwa obodo, aka Nwata kwọcha aka. One of Obe. Obe dị na Town West Local Government Unit. Kwọcha aka anyị ma aka ọfụ obe. So kedu position gị, ife ọkwa iji ebe a? Anyị ga-ewere ya nwayọọ nwayọọ. My special guest of God, I'm chairman, United Butchers Association, Main Market Commission. United Butchers Association. Main Market, okay? Yes, commission. Various market in West Africa. This United Butchers, ọsọsọ unu nwa bụ ndị na-egbu anụ, o nwee ndị ọzọ? Kedu etu how does it comply? Ọ bụ ndị na-egbu anụ na If only ya use United na anyị karịrị akarị. Adị m ofu ba gosi United. Na-egbu anụ. I go so many branches. Ochanja, Head Bridge, Ose, Market. We have so many chairmen there. Chairman no no Ose, chairman no Ochanja, chairman Head Bridge, chairman Idembili. But ebe a bụ mother. Ajikọta ọnụ kịta nwa ọma bụ onye isi nche niile. Okay. Yeah, what it entails, the whole Butchers in Anambra State. It's not Anambra State. Okay. I'm not saying Anambra State. Okay. It's still part of between Onitsha South, Onitsha North. Okay. Okay. Ogalo beyond Onitsha. Ga-abụrịrị ndị Igbo. If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo Maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First. Metal of There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church Ụmụnnya. Or Pick it up at Jolson Bookshop, Book to the Nation, 8 Uguta Road, opposite DMGS Onitsha. Call 080 33 38 26 43 or 080 37 91 72 42. Go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080 3916 7049 or you WhatsApp 080 65 79 65 99. Kedu ndị bụ Naijiria nju? Ọ bụ ndị be anyị ndị Igbo. Ndị Igbo Chukwu kele. Dogo ebidogo ebido egwu a. N'ime ahịa n'ebe niile, onye ọbụla na-ekwu maka 2nd May 2025. Kedu ife na-eme na 2nd May 2025? Nwunye m, on Friday bụ 2nd May 2025 ka the chairman, ndị executive ya na ndị niile na-azụ afịa n'ime Relief Market Ọgbaru na-akpọkọ ọha na eze maka emume 40 years anniversary celebration. Ahịa Relief Market Ọgbaru nke ewubere na 1985 ga-eji oyala lote ndị niile chigolo ọchịchị afịa Relief Market. A ga-enwekwa installation of new patrons, wee nyekwazie award maka ndị niile gbagoro mbọ maka ọganihu afịa Relief Market. A ga-enye golden, diamond na silver awards. Special guest of honor bụ Prọfesọ Charles Chukwuma Soludo, the executive governor of Anambra State. Guest of honor, Somtochukwu Udeze, Speaker, Anambra State House of Assembly. Lote na ọ ga-adị mee na Friday bụ 2nd day of May 2025 na Relief Market. Chief Ndubuisi Ọchịọgụ, Chairman, Relief Market, wetara gị ozi a. For more information, kpọọ Chief Bokno Agụ na 090 77 59 08 23. We dey kill the show, we dey scatter the show. But ebe a bụ mother ajikọta ọnụ kịta nwa ọma bụ isi nche niile. Okay. Yeah, what it entails, the whole Butchers in Anambra State. Ọ bụ Anambra State. Okay. I'm not saying Anambra State. Okay. So part of between Onitsha South, Onitsha North. Okay. Okay, Ogalo beyond Onitsha. Ogalo beyond Onitsha. I will president. Okay. Which is office of the In unu bụ ndị na-egbu anụ nọ. Yes. I will be one. Kedu- I will main market now. Kedu ife ị I ga will do na main market na-egbu anụ. Ihe because ya ndị Ka anyị mara side ofu si. ka akwụkwọ ndị branches side. Kedu ife unu ga-asị nọ ife na-echere unu aka mgba n'igbu anụ na ire anụ na main market? Well, we thank God so far. Anyị na-eme otu ibe anyị si eme. Ebe o si ezi anyị nsogbu na o meziri ego anyị ji azụ ahịa abụghị because nwa nwa na afọ 2023 anyị ka na-ego the highest cow 600 and something thousand second. But as of now, that size of that cow one is 1.4 million naira. So, and efi anyị na-esi ugwu Awụsa wee na-abịa. Before anyị emechie steeti si ugwu Awụsa wee bata obodo a kacha steeti niile, ọ na-adị very costly. You add the expenses n'ofu ụfọdụ emechie ya ego anaghị Na-apụta. esi. Okay. Ọ bụrụ otu Naijiria si wee megide Wee dị. nkịta. Ọ bụrụ anyị Kedu isi n'oge mbụ unu ego? Unlike na was 2023, efi anyị na-ego 700,000. As of now, na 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 interview now, efi a nọzi 1.4 million. Okay. 1.4 million one cow. Okay. O nwere 1 million, onwe 800,000, onwe 700,000, but nke anyị na-agwa bụ nke anyị na-ere na market a, because anyị nwa na-esi the highest cow. Jebe ndị market a ga-agwa gị na ọ market. So, sir, the ihe issue of efi Igbo na-agazi into extinction. Ọ bụrụ na o nwere ka esi revive, ọ ga-help na afịa ụnụ na-azụ. Efi Igbo, ịma na efi Igbo nwere size ọ na-abụ. O nwere ofu ọrụ efi ga-ebute ebe a na efi anyị na-egbu ọkara efi Igbo niile. That is secret video. Ghọtara? Mana ọ bụ na ndị be anyị bụ ndị ukwu tiri aka na farming, ezu nnukwute efi a, ihe dịka obodo ọzọ butecha efi bịa mewe ihe ihe ndị Awụsa na-agwa, because before ihe mere efi dị ka run now, before ebe efi si abịa Naijiria bụ Chad, Cameroon and Niger. Efi a na-azụ na Naijiria pere mpe before ego anyị ka ego ndị Cameroon. Ndị Cameroon na-eji ụkwụ chịta efi anyị, echire efi gaa some months n'ụzọ, chibatara anyị ebe a na-akpọ Mubi na Adamawa Steeti. Anyị na-ego ebe ahụ. Mana kịta, ndị Cameroon na-egosi from anyị nwa, because na ego anyị adago. Nke anyị ahụ, obere nke ahụ anyị na-azụta, abịakwasị ebe a were ebe gịnị na-akwa bịa. The same thing Chad. So ego ndị anyị na-ebi ichebe ego anyị. Ifu nnukwu efi, nnukwu efi, nnukwu efi a na-ego a, ọ bụrụ na Naijiria na-azụ, Naijiria na-azụ some, because ọ na-abụ ọkacha ije ahụ kwụtara Naijiria, ndị ugwu Awụsa emezie ya na-akpọ piwo. Nke dowe n'ebe ha ka ebe a niile ihe niile 6 months or one year, ọkwazie maka ije ndị ahụ ọ ga n'ụzọ. Eligie nne na-alụ. Eligie nne na-alụ. Ee, ma ọ bụrụ ndị a na-ebu na train. Ma ndị enweghị ike imewe na nnọ agacha obodo dị ụta eche abakwa ime ọhịa gasị, ọ ga-emegide ọtụ erute ebe ahịa ha na-azụ. Ụfọdụ ya. Ehe. So ego bịa garịa, efi anyị domigide garịa maka anyị zụrụ sifa azụ ụfọdụ. So now, ọ ya bụ challenges anyị na enwe. Enwe ndị okwere ebe gọọmenti si eme anyị taa na-eme agriculture, anyị na-eweta ego, anyị na-asupport na-azụ anyị. Anaghị eme nke nwere a. nke na-erute anyị nso. So many things anyị na-eme n'ime slaughter house, anyị ji aka anyị wee na-eme ya. Gọọmenti adịghị anyị, anyị nwere nke ọhụrụ ebe anyị gbapụrụ ya. Na anyị na-asacha ebe ebe niile anyị na-edo edobe ọcha. Ije n'ime slaughter house, anyị ga-afụ anyị ka bụ number one na South East. So ije ebe anyị ga-afụ ihe niile na-eme ebe a. So gọọmenti enweghị ebe a si help tụ anyị for now. So anyị na-atara ụwa anyị afụ na struggle. Abịa n'ihe Gọọmenti na-anakwa anyị ego, anyị na-akwụkwa ha ụgwọ. Abịa n'ihe gbasara livestock bụ ihe unu na-edele on, debate dị na Nigeria bụ open grazing and cattle ranching. Open grazing, just use open grazing, ụmụ anụmanụ anyị na-agagharị na-ata afịa, which na ọ na-ada cause problem between farmers and herders, and at the end of the day, so kedu nke ị ga-adị in support of? Or site na-enwe cattle, like cattle ranching a, ka ọ si na-eme open grazing? Which one will be better for us as a country? Open grazing bụ Nya akpọla efi a na-aga na-eli ife na na-ata ahịfịa ebe ọbụla afọ, ma ọ ị na-enwe cattle ranch ebe a ga na-anọ na-azụ agadi ya all the time, nke ya aka mma? Ebiga ya too much now. Efi nwere ọgba, anyị nwa na nwaanyị nwere ọgba ebe anyị na-edebe efi. Anyị na-eyi enyi, anyị esi from ugwu bute mmiri. Maka ihe efi na-ata bụ ụmụ akwụkwọ, ihe groundnut, all these things. Onye na-eme ka ahụ dị ha mma. Maka anyị nwere ọgba, ọgba ga-esi taa ju ebe a, anyị ebute efi ugwu Awụsa, trailer abata ebe a mee ọfụ. Anyị anaghị ego efi a na-azụ n'ime ọhịa ebe a, ma ndị na-azụ ahịa n'ime ọhịa dịkwa mma, because ọ bụ ebe bush dị. Mana kịta dị mma arụ ọrụ efi ọgwụ ebe ọ na-anọ, a na-eweta ndị na nri na-enye ya. Ka imerụ ndị mmadụ ahụ. Okay. Kedu o nwere ife a na-abịa ekwube na etu esi emezi anụ? Ehe, ụfọdụ enwere ike ịghọ ijiji ọ dịrọ. So kedu otu unu si eme na main market? Market anyị, ọkwa akwụkwọ na-ezu ije ka anyị na-ebute ijiji a bụ isi rot, isi nsị efi, all these things na-ebute ijiji adị too much. Ọtọ mana main market adịghị otu ahụ. Ịgbara ebe a gịrị ebe a na-eso asa asa, ị ga-afụ na asa gị everywhere before 7 o'clock. Anyị wekwa ọhụrụ mmiri anyị ga-asị asị anyị asị everywhere, everywhere. Ị gaghị ama na na-enwe ebe a. If you enter that place na, ị ga-afụ na ndị mmadụ na-azụ draft ebe a na-ana Okay. n'ime slaughter house. Pụtakwa ebe anyị na-ere anụ, ị na-anya na anụ anyị na-ere, you can see that na anụ dị iche karịa. Ọ bụrụ ebe a na-abụ efi egburu 20 years ago ka na ebe a ushi eju everywhere. Ndị market nọ like that. Okay, ọ na-adịghị ele anụ erefọrọ ere? Mba ahụ. Egbu efi taa, erepụ ya? Ebe efi taa dị, erefu ya. O nwere nke fọrọ, anyị nwere cold room. Anyị nwere cold room anyị na-etinye anụ. Ghọta? Anyị nwere cold room. Anyị ga-preserve anụ. Dịka nke fọrọ, nke erefere dịka taa, mana ọ na-adị too much. Ụfọdụ anaghị ezuzi ezu. Ghọta? Because of high cost. Because of high cost. Okay. Ịma na ị sị na gọọmenti adịghị enyela aka. Mana ọ ha ghọta ebe e esinyela aka ha wee mara ebe ha esi wee bataba. Ebe So unu na-egbu anụ, kedu kedu ka ọ dị? Ama ajụ na ajụ ka njụ tọpịa iwe nwe anyị. Ee, kedu ebe gọọmenti ga-esi wee bata sa O nyere anyị aka. Enyela ụnụ aka? Number one, ego a na-enye ibe anyị ịsupport na n'ime business, ime ka efi a na-abatakwana, ka ndị mmadụ na-enwe ego ha ga-eji na-azụta business ahụ. Ghọtago? Ha support anyị na the business, anyị ga-alike ya. Abịakwa ndị gbuo ahịa na slaughter house, abatu anyị, mara ma onwe gọọmenti ga-emere anyị. Ghọtago? Tiri anyị some certain things. We need light. Ọkụ a na-adị ụfọdụ, anyị na-ama ụzọ bụ na-egbu efi. Anụ, okay. Aha, ibe na park ndị ọzọ na-abụ ịpụta by 7 o'clock. Dogo ebidogo ebido egwu a. N'ime ahịa n'ebe niile, onye ọbụla na-ekwu maka 2nd May 2025. Kedu ife na-eme na 2nd May 2025? Nwunye m, on Friday bụ 2nd May 2025 ka the chairman, ndị executive ya na ndị niile na-azụ afịa n'ime Relief Market Ọgbaru na-akpọkọ ọha na eze maka emume 40 years anniversary celebration. Ahịa Relief Market Ọgbaru nke ewubere na 1985 ga-eji oyala lote ndị niile chigolo ọchịchị afịa Relief Market. A ga-enwekwa installation of new patrons, wee nyekwazie award maka ndị niile gbagoro mbọ maka ọganihu afịa Relief Market. A ga-enye golden, diamond na silver awards. Special guest of honor bụ Professor Charles Chukwuma Soludo, the executive governor of Anambra State. Guest of honor, Somtochukwu Udeze, Speaker, Anambra State House of Assembly. Lote na ọ ga-adị mee na Friday bụ second day of May 2025 na Relief Market. Chief Ndubisi Ọchịọgụ, Chairman, Relief Market, wetara gị ozi a. For more information, kpọọ Chief Bokno Agụ na 090 77 59 08 23. We dey kill the show, we dey scatter the show. Ilu ụwa niile, ilu ụwa niile, ị ga-abụrịrị ndị Igbo. If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First. Metal of There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church Ụmụnnya. Or Pick it up at Jolson Bookshop, Book to the Nation, 8 Uguta Road, opposite DMGS Onitsha. Call 080 33 38 26 43 or 080 37 91 72 42. Go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080 3916 7049 or you WhatsApp 080 65 79 65 99. Kedu ndị bụ Naijiria nju?